crying. Look at them crying over their farmland. Look at them crying. Adaji Hope Uzodinma sister collecting all the whole lands, giving to Ebuka Obi and the Hope Uzodinma. See women, see cassava. Hope Uzodinma and Adaji has the mind to bring bulldozer to bulldozer cassava. Women suffer to plant. Look at this, see women crying. See women cry over their land. Laying curses on them. Laying curses on Hope Uzodinma and Adaji. Adaji Hope Uzodinma sister collecting people's land. ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na obodo Ngọkpaala nke nọ na steeti Imo wee pụta, bụ ihe onyonyo na-egosi ebe ọtụtụ ụmụ nwaanyị ndị ya bụ obodo Ngọkpaala, karịsịa ndị na-arụ ọrụ ugbo, pụtara n'igwe ime ngagharị iwe gbasara ihe nke ha kọwara dịka nzọgide ọzọ nke aka na-achị steeti Imo bụ gọvanọ Hope Uzodinma na nwanne ya nwaanyị na-azọgide ha. Dịka ha siri wee kọwa, nwanne gọvanọ Hope Uzodinma bụ onye nke akọwara dịka Oriakụ Adaji Lovet, onye nke ama dịka Ada Zion, pụtara wee bịa na iru ebe Evangelist Ebuka Obi na-arụ esteti, wee were katapila wee bụrụ akpụ na ihe ndị ọzọ ndị mmadụ kọrọ n'ubi wee gawa maimhe ha si na ọ chọrọ ịrụ ebe ahụ. Wee na-ebe arịrị si na kamgbe gọvanọ Hope Uzodinma batara n'oche ọchịchị na onwebe ihe ọma ọbụla o wetara n'obodo ha, bere sọ ịnapụ ha nke ha nwere nwe na ịnapụ ha ebe ha kasị wee na-achụta nri ụbọchị. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ngagharị iwe si wee gaa n'obodo Ngọkpaala nke nọ na steeti Imo. Ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m, ka m chetakwara unu maka ọmarịcha akwụkwọ a ndepụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Uchenna bụ ọmarịcha akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na ịgbasi mbọ ike dịka nwata. Ihe kacha ụtọ na ya bụ akwụkwọ bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ịsatara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ịhụ ebe ndere ya n'asụsụ Igbo, ịhụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo, onwe ihe ọ na-aghọtaghị na ya, ole anya n'ala ebe ndere ya n'asụsụ Bekee ọghọta ya. Ma ụfọdụ uru ya bụ akwụkwọ ga-abakwara n'ụmụaka gị gụnyere: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmụta uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmụta uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, na uru ọ bara ịtọkọba na ichekwa ego, bụ nke ama dịka savings n'olu Bekee. Ya mere, ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụrụ ha ọmarịcha akwụkwọ a, ọ ga-abara ha uru. Makwa na ị chọrọ ka ụmụaka gị maa ihe, ka ha nwee ezi echiche, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụrụ ha akwụkwọ a, ọ ga-abara ha n'uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ inweta ya bụ akwụkwọ ma ibi na Naịjirịa, kpọtụrụ m na akara ekwentị a na-egosi n'ihu onyonyo ugbu a. Anyị ga-ezitere gị ya bụ akwụkwọ na mpaghara Naịjirịa ọbụla ị nọ. Ọ bụrụkwa na ibi ala Bekee, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, nke ọ ga-abịpịa ya bụ link aka obuba gị na Amazon, ebe ị ga-azụ ya bụ akwụkwọ ma tinye adreesị gị. Ndị Amazon ewetara gị na mpaghara ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị anya na ya bụ ihe onyonyo ka anyị ji maka ya wee bịa. Adaji Hope Uzodinma sister is collecting all our lands. Hope Uzodinma and the Ebuka Obi collecting everywhere that belongs to a community. For centuries, for 8 years of Hope Uzodinma, we never experienced any development in our community rather than collecting lands. Look at cassava. Look at cassava planted by women. Hope Uzodinma and Adaji, his sister, have their mind to come and clear cassava. What are they going to build here now? That they could not allow women. They could not allow women to uproot their cassava. Look at the women.
women, look at them. Look at them crying. Look at them crying over their farmland. Look at them crying. Adaji Hope Uzodinma sister, collecting all the whole lands, giving to Ebuka Obi and the Hope Uzodinma. See women, see cassava. Hope Uzodinma and Adaji has the mind to bring bulldozer to bulldozer cassava. Women suffer to plant. Look at this, see women crying. See women cry over their land. Laying curses on them. Laying curses on Hope Uzodinma and Adaji. Adaji Hope Uzodinma sister, collecting people's land. Collecting our community land. For 8 years of Hope Uzodinma have never given us light, no water, no facility, no government presence in our community. Only to collect our land, give to Ebuka Obi, give to Adaji. See, Adaji now has the right to bring bulldozer. See cassava. They never put it. Adaji has the mind to bring bulldozer to bulldozer cassava. See cassava. See women with the cassava. Bulldozer carrying this cassava. See it. Lejapu. This is Japu cassava. See Japu. Women suffer to plant. See women. See women run on the ground. Look at women running on the ground. Adaji, Hope Uzodinma sister. See Hope Uzodinma sister. Hope Uzodinma sister. Collecting people's land. You want to come and be free station. You want to come and be the estate. Opposite Ebuka Obi estate. Women, they never see Hope Uzodinma presence as a governor for 8 good years. Hope will never do anything for them to come and bulldozer their farm. Look at this, see cassava. See cassava. They suffer and cultivate. See. See what is happening in a country we belong to, a state we belong to. See cassava, see women suffered and cultivate cassava. Look at, they cannot even give them a month notice. If this is not to government, let government bring the accusation paper. Let them, the essence of this community is not even aware. Even our brother, could not even notify his essence. See what is happening in their community. Look at, see women crying. See cassava. They uproot everywhere. And about bulldozer anymore. Governor Arobu no dem Adaji na Arobu when they come governor. One day we must die. Everybody must die in this country, in this world. They must die. All of us must face off and face God. See what they're doing. See cassava. Adaji has the mind to bring bulldozer to bulldozer people's farm. Because of they're enjoying people's money. She's enjoying people's money. Don't die. No, madam, it's okay. You will not die. God must only see you through. See people's farm. See women's farm. Look at the way. Look at it. Madam, you will not die. Look at women's farm. No pity, no sympathy. See. See it.
ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ya bụ nwanne gọvanọ Hope Uzodimma nke nwaanyị a na-ekwu okwu ya bụ Mrs. Lovett Adaji bụ onye ọtụtụ ndị mmadụ na-ahụta dịka onye na-agagharị n'ebe dị iche iche wee na-enye ndị ogbenye na ndị ihe na-esiri ike aka, bụ nke ama dịka philanthropist maọkwanụ onye na-arụ charity foundation. Maka ndị na-amaghị ya, ka anyị nyere anya n'otu ihe onyonyo na nkenke oge, bụ ihe onyonyo na-egosi mgbe ya bụ nwaanyị gara na ebe ndị ụka Zion na-etinye ụmụaka na-enweghị nne na-enweghị nna, bụ nke ama dịka Seraphic Motherless Babies Home, ịga leta ụmụaka n'ebe ahụ na afọ gara aga, dịka n'ọnwa Ọgọst afọ gara aga. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ nwaanyị si wee gaa njem ahụ. Ka mpụtakwanụ. ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, deere ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ga-emesịa anụ tụsara m ihe onyonyo a.